Chairman. Ị ka akpọ ka nsị alụ gị moto na m enwe ezu ala na m achọ ọrụ. Ya. Ọ ndị emechi. Amaoke asabụ moto n'otu na just o nwere ebe m ga nchọ ka mmetụ ya mmiri. Ọ dị oke, asa m ya n'ụtụtụ. Nke na-eme? Ị dị oke. Chairman ka ya kwesịrị na-asa moto etu m enweghị ọla ịkpọ m alịsa ọ bụgodu 100 naira ịkwụọ m wee saa ya. Nse ndị elu ndị Naịjirịa agụ na agụ na ịmana ife siri ike be anyị. Ọzọ bụ ife o nwere accident ekwuzikwa na ị gakwa therapy mba ga emejekwa therapy eji eme make right turn amara na nọ nso the dwarf concrete wall wee kpụcha moto ewo thank God mana insurance lụrụ ya na no insurance chọrọ ịlụ mana ha si na ga-enwe 1 point then they increase them insurance wee follow na passport mana I spend almost 1,500 give me 1,500 because if I bụ nnukwu moto Mango brand new dog. Apa mo di dog? Ekwuzikwa na and if at 2025 ọkụ ya 24. Apa mo di dog? Oh, I forgot. My motor was accident in January 6. Now I think that. Well, the insurance I could no that one. I'm more Jack and go this one. Since 8 months. Yeah, I got the MG. Since almost 8 months now. Yeah, get the motor now. Thank you, white. Yeah. Oh, okay. Get money on it. My last Nafaja record. Motor with 22,000 for 20,000. You want a cap? I went gap now. Insurance Tesla could 17,400. Gap 3,500. As now Tesla 2,000 bo interest ban here. This one I say I have the Tesla because now make a Tesla be a blue my motor. Inside all in release. You got the bank that's not Tesla because they could see the Ogo was both of their bully. If now I charge in my account. Anyway, come for myself. They're going to make a go now.